Ndewonu ndị nke m, kedu ka anyị mee? Ọ bụkwa m bụ onye nke gị, Igbo Language Simplifier Chinyere, na-anabata gị n'ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị taa. Taa anyị na-eleba anya na ụmụada maọbụ ụmụọkpụ. Ụmụada maọbụ ụmụọkpụ. Ụfọdụ obodo na-akpọ ha ụmụada, ụfọdụ obodo na-akpọ ha ụmụọkpụ. Maọbụ ụmụada maọbụ ụmụọkpụ, ha bụkwa otu ndị ka ha bụ. Kedu ndị ha bụ? Ha bụ ụmụ nwanyị niile a mụrụ n'otu obodo, n'otu ogbe, n'otu agbụrụ, n'otu ụmụnna. Ha nwere ọtụtụ ọrụ na uru dị iche iche ha bara n'obodo na be nna ha. Enwere oke ada. Oke ada, onye bụ oke ada? Oke ada bụ ada kwesịrị ịnụ di mana ọ nụghị di, mana ịnụ di ahọọla ya, ọ nụghịzi di, ọ nọrọ be nna ya. Nke a bụ oke ada. Ha na-esonyekwara ụmụada. Nwekwa oke ada ebe enweghị nwa nwoke, anekwa ya anekwa na be nna ya ka ọ mụta nwa nwoke. Nke a bụkwa oke ada. Oke ada dịkwa n'agbụrụ dị iche iche, dịkwa n'obodo dị iche iche, dịkwa na ụmụnna dị iche iche. Anaghị achụpụ ha. Ha sokwa eketa oke ụmụada na ụmụọkpụ na-enweta ma ọ bụrụ na eje mmemme obodo dị iche iche. Mmemme obodo enwekwara ọrụ dị iche iche na uru dị iche iche ụmụada bara n'obodo. Ụmụada maọbụ ụmụọkpụ anakwaghị ata ntị ha ata. Ha na-emesi ihe ike. Ha bụ ndị so n'ihe a na-eme n'obodo. Ha anọghị n'akwamozu, ha anọghị n'agbamakwụkwọ maọbụ agbamnkwụ. Ihe a na-eme agaghị enwe isi. A na-akpọ ya oke ada. Onwe mmemme ọbụla a ga-eme n'ala Igbo, ada ga-anọrịrị. A ga-ewepụtara ada oke nke ya. Ada nwere oche na tebụl ha na-anọ. Ihe oke ha ga-ezu oke n'ihe mmemme ọbụla a na-eme. Oke ada ga-ezu oke. Ọ bụrụ na ọ dịghị otu a, ihe a ga-eme agaghị enwe isi. Soro m ka anyị leba anya na uru na ọrụ ụmụada bara n'obodo. Ka emesịa.